Atacando mutata, mutako kwa story kera. Onye mana je weta ha nke ọ ga-eji wee richiru. So mụ na enyi m nwaanyị anyị wee na-aga n'ụzọ. This guy wee fụ anyị wee sobe m si na ọ like m. So anyị wee kwubere kwugide ọ daba mụ na ya na-abọ wee bido wee kwụba. Ọ sị bụ nne fa na-akwụ kwugide o wee bie na marriage. Fada abọ wee nụba di na nwunye. Ya wee bata o wee mụọ nwa nke izizi. So di ebido kwugharịba. Ya na-arụkwu ya ọ chọrọ ịnụ. Ya na-arị ọ chọrọ ịnụ. Ọ sị bụ nne ka dị ime nwa nke ịbụọ. Wee lụọ ndị wee fụọ enyi ya nwaanyị ya na ya na-agba mabụ bifo ha wee nụba di fada abụọ wee bido wee kpaba kwa mbọsị ya na-ebeziri dis girl akwa duto n'ife di na-eme karị ya were aka nne ya ọnyacha mgbe ụfọdụ ọ pụọ m ya batara mgbe ụfọdụ ọ pụọ m ya batara ọ sị m nne ọ na-eselufe okwu ọ ga-abata abata n'ime abalị ọ sị m ọ bata jee fụsịa ndị enyi na ị ga-ama ahụ ịghọta ọ na-esi somehow mgbe ụfọdụ ọ ga-eji ọsọ gbata chenji akwụ ya ịghọta na wee gbakwara gaba n'ọfịs udo ya anya na ọ na-akwụgharị ya na-agụ ya ọjụ ya na-agụ ya ọjụ o wee ruo wonde enyi ya nwaanyị wee sị ya na ọ bụrụ na ọ chọọ ka di ya kwụsị ike ịkpa ya bịa ka ya gwa ya ife ọ ga-eme ya ka ya mesie nye ka ekwu na ya mesielu di ya ife odobe amụ ya ofu ebe ọ sị bụ nne ya wee gbalụ wee jebe o so o wee bido wee kọbalị ya wee sị ya jee gote ose ama ose wikirike ka ose nwanza na ọ bụrụ na ọ kwụsịa ya ya mee ka ịsha na mkpụrụ adọrọ na ya o ọsị ojesie bata ọgbalụ pantị afụ di ya na-eyi maka na di ya na-eyi pantị ya tee ya bụ ose na ya ya tee nye na line pantị ebe ị na-aba n'ime mgbaragada ọkpa na-abụ n'ebe afọ ka ọ ga-ete dị ose na ọ bụrụ na di ya eyisie pantị afọ na ọ ma nchụzi nwaanyị ege na ọ nwekwara ife ndị ọzọ ọ gwasịrị anya tii na ose afọ ya ga-akwụ ọ sị bụ nne ka ya data anya paa ihe nke acha anya paa ihe nke acha ya sị kedu ụdị akụkọ bụ ihe nke a ịgbadi mkpa ose na o nwekwara ka ọ dụ ịghọta na mana na di ya adịghị help kwụbata ịghọta a na-ekwu ọ na-ekogheri ka ọ na-ekogheri kwa ya na-asụ akwa ịsụtaghị pantị ịsụta lipstik ịsụta nwere ife ịgba zụtara akwa die ọ sị bụ ka a gwasịrị ihe anya sị na ya ma mmie so 2 weeks after ka the woman kpasịala ya dụ ya na di ya wee sị ezigbote okwu na ọ pụrụ na ọ batara ya na-akpụ ya na opi ikere ọ bata abata ya na-ewerite ọnụ ọbabadị ya mba si ọ bụrụ na ọ laikara lifestyle anya naba ịghọta na ọ bụrụ na ọ ma ndị nwunye ya naba na ya ma nkwụsị na ọ ma nkwụsị ụwa ya n'ụwa anụnwa bụ ofu mbịa na nwoke ka ya bụ kwụsị m iwu wee gbuo onye di ya wee pụọ ọlụ ya wee jee suo dị ose susie dị ose wee chịrị 4 pants o nwere dị ọcha wee tebie etesie nye wee dry kwa ya n'anwụ andị na ihe ego na ịma ngo sered amụrụ m ife digel gwasịrị anya tilie wee tisie nye na bikos a sị m ya ka ị ka dị ga-esire fu ose afọ na pantị ya ọ sị ba na ọ dị enwure edo na o nwere ife ndị ọ gwara anya tisie nya tisiri na ọ dị enwure edo andị na ị ga-agbụ ya mmiri ịgbagha anya mmiri ghọta na iwee chizali ya sokuo na mmiri afọ wee pichakwa ya wee dobe ọ dry ya n'ife anụnwa ka ya melụ wee wụsalụ di elu di ya wee gbalụ wee gbata ka o si agba ata wee sasị arụ wee chịrị one of the panty wee yiri ozigbo nne o mesịrị 10 minutes o yiri panty o tie hai na mkpu izizi hai asị ekele otukwe hai ya wee gbara ọsọ wee gba agasị ekele ọsị ya ma wiwe na-emi ya ma wiwe na-emi si di pafu ọzọ bara washroom na okute mmiri kwasaba kwasasịa gbapụta
na-eti na ya mụrụ ife na-eme ya sị kedu ebe ije kedu ebe ị lalụ kedu ife ọ bụ hi I bandit I can't sit in Jesus name ihe anyị anọ na-egbe egbere na-aba ndị na-aka asị na mmiri ozigbo dị etie ya kpọfụ ọzọ jee na friza jee chita blọkụ nwunye ya na-akwa wee kechie ya wee bịa wee na-ada dị eri na mgbe dike ọ na-etiri akpọ ozibụ nwoke na-etiri akpọ ozibụ na-anọkọtakwa ebe na-emerie na a na-amụ amụ n'ime na na-etikwa ogbo di m kedu ebe ijel ka nwaanyị si lute nwaanyị nọ ka gị na ya na-akwụ oh my god nothing will happen to my husband nothing will happen n'ọbara na ọnya nyụrụ ibe na-esi Chineke nna m na-amagbugbu na peji ahụ ọ sịkwa na nwoke ewelu tati ọ wụrụ na fada na na mmụọ nsọ ya na-ekpe ekpere na-aba ide n'aka azụ onwe ebe ya emedie nwoke gbadị nwere isi na-eje ije ọ gụrụ arụ 3 times adịghị gụrụ arụ 3 times ọ gara asa arụ atọkwadụgo na ama mgbugbu adịghị enyere panti wee fụbọzi awa na sọsọ tọrọ ọzọ n'obu ụzọ kpọọ leti n'ọfisi sagharị ya na-abịa leti na onwe ka o si wee dị asị m nna ọsọsị arụpụta ọchịkwala anọda panti yilikwe ested ihe na-eme ga-akwụsịzi o bidokwe n'isi gbawakwa dị ya again mana o nwere ihe ya nwere ike ime maka na ya kwuo okwu o nwere ike igbu ebe afọ ịghọtago ya na-eti mkpu na-ebute mmiri oyi na-aka asị na-aba ndị enwezi agwa ka ejebe ụlọ ọgwụ mana ice block ya dedokwesịrị ya na ngada meri ọ na-ajụdata oyi and arụ ọ sara ugboro 3 mana ịgba na ose gbasịa gị ọ na-ekpozi ọkụ ịghọta na asị m nne na di esere ya akwụsịrị ụzọ ka jee hospital ka mara ibe na-eme ya ya sị na ọsọsọ gị mara ebe isi lutu ị na-echugharị ụmụ nwaanyị ịmago nke ha mere gị oh god I bind asị m di ya wee jebe ọrụ ya wee jewe atụtụkọ ngwa onwe ya na be nne ya ụmụ nwaanyị enwekwere iwu na-ama mme god ụmụ nwoke efu mbọzi ọ na-aba one chance ma unu na-edobere itu n'ofe asị bụ nne di wee jesi nata wee chọọ ya ọfụrụ ya n'ụlọ o wee kpọrọ ya na fon wee si akene ebe ọ nọ ya wee si ya ya nọbe nne ya o meta evulu ya mara nke o metere na-agbụ ya na mgbede ike o metere n'esi asị bụ nne na ya kụchara ya 2 months be ha na-achọzi ka di bịa si ya natabazia na di ha gwarazi anya natabazia so nya wee kpọnya sị na ya na nwa ga-esokwe wee nata ọ sị anya nọkwala ebe afọ ọsị m nne na ihe anụnwa bụ 2 months ya nọbe nne ya ịghọtara na ya na-akpọ di esi anya natakwa na until ọ confess ife omelie na ọ ga-eji ọnụ ya confess ife omelie na ya malụ na ife omelie gbara aka na ya dụshon ose ka o tile na panti afọ ọsị m nne na ebe ya nọ wee mee mistake bụ na panti fọrọ afọ na ya kala ịsụchasịa tụsaa bifo nya wee naba mana duto na ụjọ jie ịghọta na ya hapụ the panti wee naba so nọ na those pants ka ọ nọ wee malụ na ose ka ya tinyere na panti ya wee ghọtago ndị mmadụ na-asị ya na ọ krọsụrụ line ya wee sị ha na ya krọsụrụ line because na gịnị na ya ka ekweta ekwe ji nọ ịmagoro ụmụnne na-agwazi ya na-asị ya che na krọsụkwa line mama ya na-asị ya that he should confess and go back to the husband ya sị na ya ma confess enye nwaanyị asị ya gbụ ya nkịtị na ọ bụrụ na o disi ose afọ na ọ ga-akpọchite ya azụ na mgbe ya gbalụ di ose nke na ya nọsi 6 months befa before di ewechigeta azụ ịmagoro ọkọbazala ndị mmadụ asị ya iche ka akụbara gị aka ya na eziokwu na ị na-akwụgharị ịghọta ụdị ife afọ ya hapụ ya ka ome ise nye na ochighị azụ kịta
ọ bụzalụ bondage forever. Ọ sị bụ nne na ife a chọrọ ịma bụ ọ bụrụ gị ị ga-eje confess ya ọnya mgbaghara ebe ọ gwago oge ọ bụrụ na ịma ndị nwunye gị na babe nna gị adịna ya ma ndị nwunye ịghọtara na ọ karịa ma na ya nọ be nna ya dana ije ka ya na ya na-abụ bili ọ na-akwụgharị etu o si akwụgharị na ọdụ skeri ya wesị ka amala ife ndị mmadụ lụ ka o si bụrụ nyanwa gbalị ose ga-ayọ mgbaghara mana nyanwa na-eke ikpe amaghị yọ mgbaghara kwụsị ike ịkpa instead ọ sị ọ bụrụ na ya ma nta eke nwunye ya na ba mana ife unu kwutezi ga-agwa efe ya ga-eme kedu na ife a ga-eme abana wee sụọ ya nri kedu ife a ga-eme abana wee sụọ ya nri ụmụ nwoke ife na-ewute m bụ na unu ama ntekiwu half of ihe unu na-enye mmadụ mana unu expectila onye afọ to take it all ife ịma ntekiwu 2% of it ka isi mmadụ ya na-eteki 100% of it ịbụkwa mmadụ ka m na-ajụ gị ịbụkwa mmadụ anyway one thing is that onye okwero you leave that guy yes fanụba nwaanyị na-abụ fanụba nwaanyị na-atọ ị ga-aka nka ị na-echighị anya azụ fụdị ndụ ibili oke solo ngwere ma mmiri ọkọ ngwere ọ ga-akọkwa oke nne m ife ịnọ na ya kịta anụnwa so ọ bụrụ na ime ekigo up your mind na ịma nchigha azụ na ịchọrọzi na ịma ndị nwude na-ayọ na biko ọ bụkwanụ na ịkachọ yo marriage yata na then you confess and yọ biko ọ gwụsị ife nwere ike ịgwa gị mana itichili ibelu this man 30 ike gwụrụ ndị be anyị tide ọnụ n'okwu a onye yọ biko ka onye yọ na biko daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ